those little things we do without knowing it's an act of corruption. Join Global Society for Anti-Corruption, GSA. Emerald Noble for Noble Kaiji, we get so many Henile, Kaine, we the case Marano Nabo, Olumahana Mania, no but Wednesday Nile, the Global Society for Anti-Corruption. Ewetalunu, Npuye, Oge Jano, when we get so malo di chiche, when naming Obadai, Kai we be an udo. I made you really what shot, I know very bar. Egypt we yank Sukun Kai were an overchinketa, and Kai were an overchinketabo. He had on email you boa, Ndorondoro Chidi Chicho, Fodo Nagagare Benile, or Fodo Egua Bagaha. Keduko gesi di kediko dorondoro chichinke afa gesi we de agemekwa ya n'udo ihe mere na aga ejime ya n'udo na ka aga esi me ya n'udo bụ ihe aga na-ekwu n'ụbọchị nke taa cheta na amaka weke na onwe ya bụ isi afọ kwabokwu nke ndị Global Society for Anti-Corruption na ọwụwa anyanwụ nke Nigeria ọ nọkwa ebe a na-efu n'ihe niile nke a na-eme na ọ na-aga dịka o si kwesị Amechi biko kene ndị Igbo ekene m n'unu bịa ka anyị nọrọ ya tinye ọnụ n'ihe a dị ezigbote oke mkpa ọtụmadị oge ugbu anyị na-akwado ije ebanye aka Amechi nke bụ eziokwu bụ na ụwa niile amara na Naịjirịa niile ma na olu n'oge a na-eme ya ụfọdụ ije n'ebe niile ugbu a okwu dị iche iche ka a na-anụ gbasara ndị ndọrọndọrọ ọchịchị dị iche iche ụfọdụ bụ egwu na okwu na-atụ egwu ụfọdụ ọkwa n'okwu ịkọ ọnụ na ihe dị anya nke mere na ụfọdụ na-asịzi kedu ka ọ ga-esi dịzi oge a ga-abịa aka n'ọnwa na-abịa abịa a ga-emekwa ya n'udo n'uche nke gị dịka o si gbojuru dọrọ ugbu a dịka ndị ndọrọndọrọ si ejigasị ebe niile a na-eji ugbu a kedu ka o si dị gị na ihe a ga-apụta ọ ga-aga dịka o kwesịrị ndị uwe ojii ha na-eme ihe kwesịrị ime n'iji fụ na ọgbaghara agaghị adị ndị ndọrọndọrọ n'onwe ha na-eme ihe ha kwesịrị ime ndị obodo bụ ndị chọrọ ibe ya aka ha na onwe ha na-eme ihe ha kwesịrị ime n'iji fụ na mbịa ya aka nke afọ 2009 anọ n'ime ya na ọ ga-aga sirili welele ọ nwekwa etu ga-esi n'anya ọ dịghị ka a na-eme ihe kwesịrị ime mana ị na-elu anya ọfụma n'ịda anya ana efu na a na-emekwa ihe a ga-eme mana oge ụfọdụ ha na-emekwa ihe ha kwesịrị ime ha na-eme ya na-agba ya ngụ na-ahazi ya n'ụdị ka o wee nwee ike nwee ebe ọ ga-eri mperi ka e wee si ebe a tinye aka wee mee mpụ o wee bụrụ ka ihe si wee na-adị n'obodo anya ọtụmadị na ebe ọ nọ wee gbasata ndị na-ahazi atụmaka ntuli ndị INEC o teela ndị mmadụ ji wee na-eti mkpu ha mee ihe dịgasị iche iche ọ ga-abụ eme n'ụdị etu a ga-esi wee tuli aka anụ ka ọ ghara inwe nsogbu ka ọ ghara iri mperi mana anyị na-ekwu ha na-eme ihe sọrọ ha na mbụ onye isi ala bụ Muhammadu Buhari jụrụ jụwa isi na ya ma abịanye aka n'akwụkwọ etu esi wee degharịa iwu na-achịzi etu a ga-esi wee tụnye aka etu ndị ala omebi nwaanyị si wee tinye ọnụ n'okwu ndị nyochaa ya kpagharịa ya higharịa ya ka o wee bụ na etu ọ ga-esi wee dị na ebe niile ọ ga-anọ wee ri mperi na ha kpuchiri ya mana nwa amadi a jụrụ wee jụwasịa isi na ya ma atinye aka na nke a si weru etu esi wee mee ya na mbụ wee mee ya ma ya nwa na onwe ya kwetara na etu esi wee mee ya na mbụ na o nwechara etu ihe sicha wee dị wee na-ekwusị ka e were igwe a eji atụzi aka ka ọ bụrụ naanị ihe a ga-eji wee mee ihe a ka o wee bụrụ na emee ya ọ bụ na igwe a fọrọ gị igwe eji enyocha onye kwesịrị iji ya aka maka na ha kwuru ndị nwa amadi ajụ ma ya na onwe ya kwuru wee sị na ọ bụrụ maka igwe a na aka anapịa ọchịchị anụmanụ ya n'aka ka esi wee nyochacha ihe a ya na onwe ya wee gbaa mbọ wee bụrụ onye ahụpụtara na etu esi wee mee ya bụ na igwe a na-ekwu eziokwu mgbe a sizi ngwa gị mee ya ka ọ bụrụ naanị igwe a eju anọ n'elu ya na a na-asị na a na-ajụ nọ n'elu ya na-asịkwasị
na ndị INEC abịa tụsitesi na ọ bụgodoro na ị bịara ebe a ịtụ akwụkwọ vootu ma aha gị dị n'akwụkwọ mana onye ji akwụkwọ eji atụ vootu bịa ya bụ akwụkwọ ikike ga-ebe aka na ọ bụgodoro na ọ bụrụ onye anwa ka afọrọ ebe anwa mana akwụkwọ oji na ọ dị n'akwụkwọ edere aha onye ọbụla na onye a ga-atụ aka wee na-asị kedu ụdị ihe dị ha nke a wee gaa abịa na ndị ndọrọndọrọ na onwe ha na-eme ihe ọbụla tupu anyị ebido ịkpa nkata o nwere etu nsi wee nụ na ihe ndị mmadụ na-emezi bụ abịa asị na asị onye ọbụla detewa aha na idenye aha na ndị otu ndị a na a ga-enye gị ego na a ga-emere gị ezigbo ihe na-ajụ onye anwa kedu ihe ha si na a ga-emere onye anwa ha sị na asị na ndị mmadụ na-ekwu isi a kedu onye kwuru sị na ndị mmadụ na-ekwu na asị na iweta akwụkwọ vootu gị ide akara ihe ije akara ụlọ akụ gị ide nke a na-akpọ BVN iwere ha niile wee nye ha nsị ọ bụrụ inye ha ihe ha niile gịnị ga-eme ọ sị na asịrị na o mechaa isi ndị mmadụ na-agwa unu ụdị okwu a na na-ege ntị na emechaa ọ na-ịmahọ na iwere akwụkwọ iji eji wee tụ vootu wee nye ndị mmadụ na akara nke nzuzo ya nke a bụ voters card na iwere voters card nye mmadụ ya bụ nke ụlọ akụ ka m na-ekwu were akara nzuzo ụlọ akụ gị BVN wee nye mmadụ ese mana ihe na-abụ emego ha anapụla gị ikike ịtụ vootu maka mbọsị anwa imeji ihe a wee bịa ma napụkwa ya ego ya n'ụlọ maka ihe sọrọ ha ga-eji napụkwa gị ego gị kedu onye ga-agwa ma ha na-eje n'ime obodo na-eme ha o wee na-egosi na ihe ọtụtụ ndị mmadụ na-achọ bụ kedu ihe ị ga-enye m ịnara ndị na-azọ ha ego tinye n'akpa ha rigoro n'ọkwa mewe ihe sọrọ ha kedu ihe ị ga-asị ha na ọ bụ na ha emere etu isi wee chọọ ebe ị nakọrọ ha ego ihe a dị ezigboto ọ jọrọ njọ ọ jọgburu udere si gwenye nkakụ o wee bụrụ ya bụ na ọkwa na ya bụ ihe ndị Global Society for Anti-Corruption na-eme ebe a nke ya ma echikwunyere ugbu a bụ ihe na-agbaghara ama m ụdị ụbụrụ ụfọdụ were na mmadụ ga-asị gị weta akwụkwọ ikike gị ị ga-eji bịa ya aka ọ bụghị sọsọ ya sị gị weta akara ụlọ akụ gị iji edebe ego gị ma nke zoro ezo maka na ihe ma ha mmadụ nke ahụ zoro ezo bụ akara nke zoro nke PVC ha ịgbazi aka ihe ọ sọziri o jiri ụlọ akụ ego gị wee na-eme maka na nke a bụ nke zoro ezo nwere ike isi na ya wee dọkọrọ ego niile iwere ndị mmadụ wee na-enye ya bụ ka ifie ise n'anya ọ bụ ya bụ ofu ihe ị ga na-amụta n'ihe niile nke a na-eme ebe a ka anyị na-ekwu ya Ikenna na onwe ya awụchiela Ikenna Udoka bụ osote ya aka n'ihe gbasara ọrụ ndị Global Society for Anti-Corruption na-eme ọ wụchigo ebe a Ikenna ihe anyị na-ekwu dịka anyị si ekwu ya bụ na oge mbịa ya aka na ndọrọ ndọrọ dị iche iche ka a na-eme ugbu a anyị wee na-asị dịka o si ada ụfọdụ ka egwu na-aba ahụ dịka akụkọ ndị ndọrọ ndọrọ na-eme ndọrọ ndọrọ si akọgasị onwe ha ọnụ eje ebe dị iche iche a na-anụ ụmụ okwu dịgasị anyị okwu ịkọ ọnụ na ihe ndị ọzọ dị iche iche anyị wee na-asị ka a ga-esi iche na ihe a ga-aga n'udo ka e ga-esi mee ya ka ọ gaa n'udo kedu ka ndị uwe ojii ga-eji gbasie mbọ ike n'agbanyeghị na ka a si eme ya na onyeisi uwe ojii ọfụ ka e were ugbu a nke nọgodo ebe a wee na-ahazi ihe ndị na-ahazi ịha ọkwa ọchịchị a dịka ndị INEC na ndị ndọrọndọrọ iche na ha njikere ime na ihe a na ndị ndọrọndọrọ na ndị obodo iche na anyị dị njikere ime ihe a ka ọ gaa n'udo Chizzy daalụkwa ndị be anyị ekene m dịka ihe ntuli aka a na-erutebe nso ụfọdụ adịgokwa nkwadobe ụfọdụ adịbekwa nkwadobe abịakwa nke ikwu maka onyeisi ndị uwe ojii enwe ọfọ abịakwa n'ụzọ nke enwekwu ụfọdụ ihe mfụgasị nyanwa na-eme iji ma ife ahịa eme ọha aga ọfụma
dịka ihe nghọgharị ọrụ federal SARS ụfọdụ ndị otu ndị uwe ojii ọgharịcha nke ahụ bụkwa mbọ n'ụzọ nke onwe ka ọ na-agbakwa iji wee mamụ ife a na-eme anyị aga ọfụma. Ndị ndọrọ ndọrọ n'onwe ha ndị na-azọ ihe ntuli aka ọchịchị ndị politicians n'onwe ha ha nwa na-akwado okwe nke fa. Ụfọdụ na-akwado n'ụzọ dị mma, ụfọdụ a na-akwado na nke dị njọ, na ọkwado ọ dịziri onye na ụdịke n'ụzọ nke o si wee kwadobe. Ha ogo ndị kwado wee rọpụta ndị ya mere anyị ha akpa obi, nwekwe ndị kwadoro gagogo ebe dị iche iche gwasịa ndị mmadụ lee na ihe nchọkwa ka unu mere unu sonye m aka na m ga-emere unu ihe dị etu a, m ga-emekwa unu nke dị etu a. So ihe dị na ya bụ na ụfọdụ akwadowego ndị nke na-arakwanụ ihe nkụzi ka ha esi wee gasa ma ọ kwarie ma ya bụ na onye nke ha na-akwado meriri. Biko ihe niile gịnị ka ihe a na-achọ, nwere ihe ọzọ a na-achọ n'isi azụ abụrụ ọkpụ. Ihe ndị niile na-azụ ntuli aka ọchịchị a na-achọ bụ ka ụzọ nke m ọya abụọ anyị mee ya mụnwa bụrụ onye nwere mmeri. Ọ chọzi ihe ma emekwa ya na nke ọma ka emere ya na nke ọma. Mana anyị nwa bụ ndị Global Society for Anti-Corruption, ihe anyị nwa chọọ bụ ụzọ ọbụla ha achọ n'isi imi ya ha mee ka ọ bụrụ n'ụzọ udo, ya bụ na ihe anyị eme ya aga nke ọma. Biko maka na anyị nwa chọrọ ihe tigbuo zọgbuo, ma ndị obodo ma ndị okenye ma ndị okenye ma ndị itorobịa ma ndị agbọghọbịa. Ọtụtụ n'ime anyị karịsịa chọọ ka emee n'ụzọ udo, maka na ịmara asị ka obodo adịrọ mma uru ndị nze. Mgbe ọnwa ka ihe ọgba aghara si wee daa, ọ n'isi anyị nwa bụ ndị nọkọ ya ada, ndị a na-eme ndọrọ ndọrọ ọchịchị, ndị politicians n'onwe ha. Ọtụtụ n'ime ha nwere ego ha ga-eji gba n'obodo ọzọ, ọtụtụ n'ime ha ụmụ ha anọghị n'obodo a. So ihe niile anyị nwa na-achọ bụ ka emee n'ụzọ udo. Anyị nwa dị nkwado n'ụzọ udo. Daalụ. Ọnụ ahịa m chọrọ ugbu a bụ ọnụ Ikenna Udoka. Amechi, dịka anyị si ekwu, ewezụga ndị Global Society for Anti-Corruption na mbọ ha na-agba, ị na-anya ịfụ na obodo anyị bụ Naijiria nwere ụlọ ọrụ dị iche iche, ngalaba ụlọ ọrụ dị iche iche. Ọ na-abụ orugbo otu a ndị ụlọ ọrụ ha apụta wee na-akọwara ndị obodo ihe na-eme n'obodo, asụọ ya bekee ndị orientation na ihe ndị ọzọ na ngalaba nke na-agbasa ozi. Mana ọ dịzị ka ihe onye isi mgbasa ozi na-akọwa ihe na-eme n'obodo na-agwa ndị mmadụ ihe na-eme n'obodo, sọsọ ihe ọ na-ekwukarị bụ ihe gbasara ndị otu ndọrọ ndọrọ nke ọzọ na otu ndọrọ ndọrọ nke ya. Anaghị akọwasịrị ndị obodo ihe gbasara ịbịa ya aka na ka ndị mmadụ ga-esi wee kwanyere onwe ha ugwu wee mee ya ka ọ gaa n'udo. Mana oge mbụ a na-apụta na-eti mkpu mee nke nekwa ka ị ga-esi bịa ya aka, nekwa ka ị ga-esi mee nke nekwa ka ị ga-esi nọ n'udo. Ịfụkwa ụdị ihe dị otu a emekwana ya, ebikwana ihe dị otu a banye n'ebe a na-eme ntuli aka, ebukwana ihe ga-emerụ mmadụ ahụ bee ebe a. Gịnị mere na ụlọ ọrụ mgbasa ozi nke Naịjirịa anaghị ekwusi ihe a ike ka akọwara ndị mmadụ ka a ga-esi mee ihe a n'udo? Gịnị ka iche na ọ bụ uche nke gị? Ihe anyị na-ekwukịta mere ọtụtụ ndị mmadụ ada enwezi ohere ma ọ bụ mmasị ije nene onyonyo ndị dịka ndị NTA ma ọ bụ ije gewe dịka redio ọtụmadị nke a na-akpọ network news, maka na ihe a na-ekwu ebe ahụ bụ naanị ihe gbasara gọọmenti, si gọọmenti asịrị. Onwezi mgbe ha na-ekwu ihe etu ọ ga-esi wee dịrị ndị mmadụ mma, ka ị nwetakwa akụkọ, nwetakwa ihe na-eme, marakwa etu ihe ga-esi wee dị. Na ya na-akọzi bụ ka ị ga-esi ka ha na-akọ na-achọ ka ha ga-esi wee donyere gọọmenti etiti ukwu na ndị na-achị achị, ndị nọkịta bụ ndị nọ na gọọmenti, ka ha wee chịrị gawa. Ha na-ekwu, ha na-eto ihe a nọzi bụ iti mkpu, itiri ndị na-achị achị mkpu. Onye ọbụla bịara chịwa ha etiwere ya mkpu, ma onye ọ na-eme mma ọ na-eme njọ etiwere ya mkpu. Onye apụọ, onye ọzọ bịa etiwere ya mkpu. Kedu ụdị ihe dị ha nwa? Etu a ka a ga-esi wee na-eme ya bụ ihe ọ na-aga ọfụma, ebe eziokwu adọrọzi ha da apụtazi akọwara ndị mmadụ ihe ka o si wee dị.
nọ isozi ịbụzi okwu ọnụ ma ọnụ okwu ndị otu ndọrọndọrọ dịka abịa na federal gọọmenti ihe niile ndị NTA na redio Naịjirịa na-ekwu bụ etu a ga-esi wee kwado Buhari. Abịa dịka n'Enugu ebe a ihe niile ESBS na-ekwu bụ etu a ga-esi wee kwado ugwu anyị. O wee bụrụ ya mụ ha da-asị na ịma asị si akwado na mmadụ, mana onye ada akwado ndị akịta si ka ya jee ebe a kwuo ka ndị mmadụ ghọtakwa ebe ha na-eri mperi, ha ma ekwe. A na-agwa dịka agwa dịka ịmado ihe akwụkwọ a na-agụ na-egosi ndị mmadụ, na-ekụziri ndị mmadụ ihe. Ịma agagidekwa nkịta ifu ebe egwunyere billboard maọbụ signboard maọbụ mmadụ nke a na-akpọ akwụkwọ posta igosi gị na-ekwetu ị ga-esi. Mụ na-erute mgbe anyị ka na-aga akwụkwọ na obere ụlọ akwụkwọ na onwe mgbe a ga-anọkọta ndị National Orientation Agency ma mgbe anyị nwere ndị MAMSA ha ekpogasịrị ihe a etu esi wee sechaa ka esi abịanye aka wee kpụrụ bịa. Ama asị gị bịanye aka na nke otu ndọrọndọrọ ọchịchị nke ma nke ọzọ, mana kịta ndị gọọmenti ga-abịa sị gị ngwa na ị na-abịanye ha esee akara ndị pati na-achị achị. Ọ bụrụ etu a ka o kwesịrị ịdị. Ha ada akọzi njọ niile ha na-eme, mpụ niile ha na-eme, aghụghọ niile ha na-eme, etu ha si wee na-eje na-egoko ikike akwụkwọ ikike ntụziaka ha mekwu ya, ha mekwugidekwana ya. Na-asị etu a ka ọ ga-esi wee dị. Ọ bụrụ ihe o kwesịrị ịdị. Ha na-ararụzi ụra, ha na-arụzi ọrụ dịịrị ha. Onye ha mere anyị ji wee na-ekene ndị Global Society for Anti-Corruption kwa mgbe onye dịka m na-apụta ebe a na-akọwara ndị mmadụ ihe ha kwesịrị ịmata na ihe na-eme. Dịka etu anyị na-asị ka anyị bido kwuo okwu a, ofu onye anụrụ ebe ọ nọ wee kpọọ m si nekwu ihe na-eme na o nwere ndị ya na-anụ na ha na-asị ndị mmadụ weta akwụkwọ ikike ịtụ vootu ha, wetakwa BVN ha, na emechaa na a ga-emere ha ihe. Wee na-asị ha biko doo enyekwana mmadụ onye na-akọkwara gị ga-enyekwana ya. Nsị a onye ahụ na-akọdụrụ gị ha o jide ego ọ sị na ebe kwanụ nsị a mmadụ ejiri ego ọ sị na ya fụbe ndị a na-asịrị. Nsị a biko na-ejirigodo ego mmadụ enyere gị ego ele na akwụkwọ ikike vootu gị ma ada ekwu isi inye mmadụ BVN gị, maka na o ruo mbọsị a ga-atụ akwụkwọ vootu a na 16th of February na ọnwa February dị na iri mkpụrụ ụbọchị isii ka ije tụzie aka gosi etu o si wee dị gị n'obi onye ị chọrọ ka ọ bụrụ ya bụ onye ga-achị gị. Ihe ka anyị na-agwa ọ bụ olu Amechi Ugwuele ka ị na-esiri ugbu a ka ị ga-esiri ugbu a Amechi akọwala ya ka o si kwuo olu chetara gị na onye si gị weta akwụkwọ ikike ị ga-eji bịa ya ka wee sikwa gị weta akara ụmụ akwụ gị na nke nzuzo ya bụ PVN. Kpachara ya fịa isi a n'anya maka na ọkwa otu a ka esi anapụ ndị mmadụ nnapụ. Ụfọdụ were ire ya ike onye ha agaghị abụ onye ndọrọndọrọ ọchịchị ma ọ bụ nọọ n'otu ọbụla kama ka o ji banye ndị mmadụ ime wee nakọsa ndị mmadụ ego ha debere n'ụlọ akụ ha. Otu awọ dị iche iche ka ndị mmadụ na-eme. Ọ dị ma cheta na ọ bụ oge anyị na ndị ya bụ oge ekpughe nke ndị Global Society for Anti-Corruption na-akwado nke ukwuu. Ị ga-ewere mkpụsị edemede gị ugbu a ka ị were akara ekwentị a maka ndị a na-anapụgasị ụmụ ihe dịgasị anya n'ụzọ na-ezighị ezi. Anapụghị nke gị n'ụzọ na-ezighị ezi ịkpọọ ha ka enyere gị aka wee napụta ha ndị a, ma ọ bụ na ewe ka isi wee chọọ ka ihe a na-aga n'ihu. Maka ndị Global Society for Anti-Corruption na-asị ka agbatara ha aka enyemaka maka nkwado ka ihe a wee na-aga ka iwe na-anụ ya kwa mgbe ka ọ ghara ịbụ na ịnọgidere ọnụ ihe a na-ekpughegasị ụmụ ihe dị iche iche a ịnụghịzi ha. Bịa kwado ha, kpọọ ha n'akara ekwentị a ugbu a 070-358-92211
070 358 92211. Iwekwara ike ịkpọ ndị Global Society for Anti-Corruption na 081 87 21 0349 081 87 21 0349 maọbụ ijewe ha na website ha bụ www.globalanticorruption.com. ebe a ije ebe a ị ga-afụ ha. ijikwa na Facebook afọ ha bụ Global Society for Anti-Corruption. Afọ ha na Twitter bụ @GSAC, ya bụ GSAC_NGO. Bụ akara ekwentị ga-ejiwe ka anyị na-ekwu ya ka ofu nwaada ndị Igbo ọzọ kpuchiri ka o wee tinyekwa ọnụ n'ihe a maka na ihe a metụtara onye ọbụla. Ọ bụ ya bụ ọnọchie Stephanie Somtochukwu. Mana ọ ga na-akọwa nke a na oge nke ahụ ada anyị nwanyị ekele m gị. Those little things we do without knowing it's an act of corruption. Join Global Society for Anti-Corruption, GSAC. Vote. Ebe onye like iwere akwụkwọ ọdịdị nye mmadụ maka ego ọ dụkwa njọ. Anyị chegharịkwanụ ka gbapụo ọ kachakwara aka atụ ọnya ndụ mere ha jekwaje wachite kaadị ha were aka nje tụọ vootu. Ndewonu. Daalụ. Anyị kwara onye ọzọ. Onye na-akpọ? Biko gwa ya afa gị na ebe isi akpọ. Gaa n'ihu. Gaa n'ihu. Daalụ nwanne anyị. Daalụ. Arịma abụnụ gwa ka ịgbapere ekwurekwu ga akara ekwentị ga-eji etinye ọnụ ya bụ 09097711009 maọbụ 09023111009 gwa akara ekwentị ga-eji wee tinye ọnụ n'okwu anyị na-ekwu ka a ga-esi wee mee nha ọkwa maọbụ ibe ya ka ọ gaa na udo. Biko gwa ya afa gị na ebe isi akpọ. Daalụ. Gaa n'ihu. Biko ihe na-ebute abụkwa ihe na-agbanya mmiri maka emume ikoriko mụka na-apụta n'obodo anyị bụ Naijiria. Achọrọ ka m jụọ ọnụ ka ọ n'ihe a bụrụ mgbanwe agwa akparamagwa ndị isi na-achị anyị na-agwa anyị na ha chọrọ ka Naijiria wee gbanwe na a na-alụ ọgụ megide mpụ na arụ a na-alụ ọgụ megide ya bụ ihe a agwadịkwa n'aka ịka anọtụ ọbụla o siri dị onye ọbụla ga-enye ite a n'anya mara nke bụ eziokwu mara ebe a na-eje ịma na gwere niile mgbapụ mgbapa ma nke afọ na-arụ ebe ọ dị otu a na ihe a ga-eme ọkwa onye ọbụla were ọgwụgwụ isi ya mara ma ha kwadoro ka emeghe nhọpụta ọchịchị n'obodo ahụ ha akwadoghị maka ịma ya na-eme ihe a na ewekwere ike tupu a ga-amata amata na naanị aka ọrụ emere ka Amerịka ọzọ. Onye ọbụla zụghata n'anya anyị chekwacha prezident na mmezi ekpere Jehova a Chineke jiri aka ya mee ihe o ji bụrụ chi n'obodo ama ọgwụghọ ya nsogbu ọdịmana Jehova ga-anapụta anyị n'aka ndị ọjọọ. Daalụ. Gwa ya afa gị na ebe isi akpọ. Gaa n'ihu. N'ihu na-ekwu ese biko ka gọọmenti biko lebara anya na otu esi anakọ ndị mmadụ akwụkwọ kaadị ha maka PVC. Ihe ha mejere anyị aka na ọ ka mma onye ọbụla gbara ihe ofi asaa n'anya bifo ọ na-enye emechi na ọ na-enye
kedu ka ị esi enye ndị politishan akwụkwọ vootu gị na PVC ị na-enye ha nọmba PVC gị kedu uru ọ bara? Nwanne anyị na-akụzikwa ya ọ dị mma nke ahụ egbubiela ka anyị were onye ọzọ ihe anyị na-ekwu bụ ka anyị ga-esi wee mee nkọla maọbụ ndọrọ ndọrọ ọkwa ọchịchị ka o wee gaa n'udo n'ime ebe a anyị were ndị na-ekwu ihe gbasara ihe a Amechi Ugwuelu anọgoro ya nwa ada Igbo na-azọkwa ndọrọ ndọrọ ọkwa ọchịchị ndị otu ndị anyị na-ekwu maka ya nọkwa ebe a ya bụ Somto Ikenna nọ ya ma unuwa ka atezi ọnụ okwu ugbu a kedu ka anyị ga-esi wee mee ndọrọ ndọrọ a ka ọ gaa n'udo? Onye na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ biko ebe ka isi akpọ gaa n'iru gaa n'iru ngwa jụọ ọnụ nsọfọ a na-ekele gị olu bịa na studio wepụta isiokwu a weregozi nwere aha Jizọs. Ihe m nwere eji wee bụrụ na o nwere ebe m nọ ofu onye wee sị ka eweta afa weta VIN nọmba nọọ na-achọghị iji anye ndị mmadụ ọrụ na INEC ndị ad hoc worker ndị na-ere ndị INEC aka na emebe election so sị ka m jụọ ihe dị otu ahụ so n'ihe ajụkwu maka ya ọ isiokwu ọ dị mma a ga-asa gị ahụ wee sị n'ọdị dati nke a ga-eji manụ ya ha n'ọkwa votu n'ọkwa kaadị gatụ votu kọ n'onwero mmasị na ọ nwere ya etubesi ike wee tinye n'ọrụ n'ọla INEC ahụ nsị ka m jụọ ka m dị shọ. Thank you. Daalụ a ga-asa gị ya ekele dị Chukwu na ofu onye ndọrọ ndọrọ na ebe a ndọrọ ndọrọ ọchịchị ka anyị were ya na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ. Maazị onye na ochie esi m ada na-akpọ Chizzy ekene m unu. Ọ ga-adịrịrị gị mma nwanne. N'ebe a a na-enye ekene pụrụ iche otu ndị a nwa wepụtara okwu a na-ayọkwa jisi ike mee ka okwu anyị nwa ruo ma ọ n'ụka n'ime obodo ka o ruo onye ọbụla nke ndị ime obodo na-egere igwe na-ekwu okwu ka nwee ebe na-akpọkarịba ana m egwubie otu ọ na-eme na-achụ anyị bụ ka anyị na-ahụ ha onye na-ele ikike o ji ya ọ ga-eji wee chọpụta ewepụta onye gara aga chi ya ọ na-eti enye kere iwu uche na-abịa na onye na-eji ya ga-eme onye a na-eji ọ na-ele ose ma ọ na-ele tomato na-ejerigichinike ọmadụ elu si mmadụ na-akpọ. Daalụ anyị were onye ọzọ ya batazi ebe a ka na akapị okwu ọnụ okwu iri na nne Rema 09023111109 ma 09097711109 anyị na-ekwu maka ekpughegasị ụmụ ihe na-eme n'obodo. Onye na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ. Daalụ ebe afa gị na ebe isi akpọ. Gaa n'iru. Anyị dị mma nwanne. Anọ m ihe mfu mana ndị na-ewute ya ọ ndị iberibe ka ha aka ya bụ secret number is a personal number ọ bụ ya na-disclose to anybody so ihe a bụ anọ. Ogbubiela ọ dị mma ka jizi ohere abata Ikenna ịnụ nanụ ihe ekwuru kedu ka ị si fụsa ụmụ ihe a niile na mmadụ na-eje were ihe o ji edebe ego n'ụlọ akụ ya bụ nke zoro ezo wee na-enye mmadụ o wee ike ọ bụrụ na ewe nkwa ya na-ezighi ezi ịfụnanụ ma ndị ekwere nkwa ọrụ na ndị ekwere nkwa dị iche iche ịfụnanụ ka o si ada ụdị ihe dị ụtọ iche na mmadụ oge ụfọdụ a na-ekwu ihe a ọ dị ka ọ bụ ihe egwuregwu kedu ọgwụ ka a gwọrọ mmadụ ga-eji were ihe nzuzo ji debe ego n'ụlọ akụ wee nye mmadụ ọ chọbazi ego ya afọ o wee kesị na ọgwụ ka ya ji gbaa jiri ihe ọ bụ ọgwụ ka ndị a na-eji iche na ndị ndọrọ ndọrọ na-eme ihe a n'eziokwu. Nke a dịzikwa egwu asị Okeke nwaanyị dị ntị njọ ebe a na-akpọ nwaanyị Okeke zi anyị asịzi ntị na nke a nwe ka ọ dị na ntị
ma ịnwa naanị ma ndị naanị onye ọbụla nụ nke enwe ka ọ dị na ntị mana ihe niile a ọ bụrụ na agwa gị weta PVC gị ma ọ bụ dee ide ma ọ bụ iweta ha ncha ụcha mpụ na aghụghọ aha maka na ihe abụgo a bụ ihe nwe so mgbe ị kwesịrị iweta ya wụ ụbọchị ntuli aka gị nwe iwere ya asị gị na asị gị dee ya n'akwụkwọ aha akpịrị bụ ihe sisi eme ihe ndị a ka akpịrị ka e wee nye gị ego i wee dee ma ọ bụ akpịrị ka ị dee ya ka e wee nye gị ọrụ o nwere ya ga-asị gị dewe VI nọmba gị ka e wee nye gị ọrụ ọ bụrụ na agwa gị weta ya iwetọrọ agwa Okeke weta o wetara ya agwa Okafọ weta o wetọrọ efu na ndị niile na-eme ihe na-emechi ihe ndị a onye ọ na ya ababi esi mba na ụzọ nke a gara aga ọ bụ na onye a idezi ebe gị onye adezi ebe efu na ihe niile a na-eme ụwa niile adị n'udo ihe niile a na-eme ọkpọ mana ihe niile na-eweta ihe awa agụụ na-esocha eme ndị mmadụ asị gị weta nke a na asị ka onye weta nke a na a ya enyekwerekwa ego na a na-enye akpịrị isi na ka ngaba ịgazi ihe ọbụla agwa gala dịka a na-esi na-ekwu na-asị na ebe nwa asị anyị enye ọrụ na asị n'ụlọ agwa gị ihe ndị a kpọrọ gị INEC wee kpọfụta gị mbụ ike ọ bụrụ na a na-agwapụ gị agwa gị ihe ị chọọ ịnụ mgbe aha tigo ya na aya enyezi gị ọrụ esi ya ọrụ a na-achọsi ka enye m sins ka m gaa awa nara gị nke a wee mee gị gwuo gị chandu n'anya ọcha Amechi oge a na-akọwa ihe a mgbe na ebe Chemi kedu ụdị agụmakwụkwọ ndị mmadụ na-agụzi ugbu a o ike onye a na-agụ ihe a bụ onye were asambodo dị iche iche gara mahadum na ihe ndị ọzọ onye na-abịa akwụkwọ na-ike ikwu ihe a bụ ike ịrụta onye itikpọrọ gasị gị akwụkwọ kedu ka akwụkwọ ikike eji abịa ya aka akwụkwọ na-akwụ gị na akwụkwọ ihe iji nzuzo ya na ihe ndị ọzọ ya bụ BVN na ihe ndị ọzọ ji kedu ka o si yitu ịbịa ya aka etibọrịbọ bụ ọya amaghị ama bụ ajọ ọya ma emewe ajụghị ase na efu ada afọ ụkwụ a ga-eji wee chọpụ ọ ihe na-eme kịta ma ọzọ bụ na ndị mmadụ a ga-abịa nye mmadụ BVN ede akara nọmba wee nye ya ọ dị ka o nwere ihe ọ bụ ọsị ọ bụrụ naanị akara onye ya akaji ya ọkwa mgbe ya ka akwa kaji ya jọs mgbe ya akaji ya mana ị marọ na ihe a dị ka ị were igodo ọnụ ụzọ be gị ihe iji wee tụchie ọnụ ụzọ be gị nye onye na-amarọ na onye oshi ọ bụrụzi nke a bụ dịka nwaanyị kpụrụ isi na be anyị na nwatakịrị onye ori na-anyị ya nsogbu onye ori akpagharịcha a na-achụ ya ọsọ ada oje zoo nwaanyị asicha nri buta nwaanyị ọ vọrọ ụtara na-atinye aka n'ofe onye ori eje vọrọ n'ofe n'ụtara mgbe nwaanyị ga-eje gwechi aka n'ụtara onye ori eje suwe n'ofe bifo ọ dị ama ihe na-eme nri agwụgo nke a bụ itinye ego iwere ha eweru maọbụ itinye ha eweru ma ọzọ dịka ịbịa bụ na ụfọdụ kpacha anya ndị na-ajụ ese na-ajụ kedu ebe a ga-anọ wee rite maka na ndị ndọrọ ndọrọ ọchịchị emeela ka onye ọbụla na-eche na ihe gbasatara ndọrọ ndọrọ bụ ka a na-ebute ego na ọ bụ na ma nọrọ n'oche ihe nke dị n'oche ihe gbasatara ya maọbụ ikuku maọbụ nke dara n'ala maọbụ nke ọbụla ebe ọbụla o si wee bịa nke ọbụla ga-eru m aka ka m rie ma ha bịa ha n'ihe a na-ekwu bụ na onwe ndị bịa taa dịka ndị ụfọdụ na-akpagharị na-agbasa ozi gbasatara ibinye aka ndị ndọrọ ndọrọ ọchịchị ha na-eje ha na-ebu ma nri ha na-ebu osikapa ha na-ebu nnu ha na-ebu ncha ihe a niile ka ha na-eji wee na-eje n'ime obodo wee na-asị ndị ha bịara nke ha na-ekwu ihe anyị ji wee bịa ike na unu ndị a mechaa kee ihe ha na-ana ha na-asị ha na-ekwu ya iritere n'aka ndị otu nke izizi na ndị nke ọzọ na-abịa ka anyị pụọ chere ha kere ihe ha ji wee bịa ọ bụrụ na ha bịacha jecha unu ihe akwecha nkwasị ọkwụ na afọ na nyere unu ncha maọbụ unu osikapa weta na akwụkwọ ahụ ji atụ ihe na iweta anyị enye gị ego ifuba anya somto gbọọ shọt ekwukwo ihe unu bụ ndị ndọrọ ndọrọ na-eme
ndọrọndọrọ ọchịchị na-eme n'agbanyeghị na ụfọdụ na-eme ị ga-asị ị nwere ike sị na ndị otu gị adịghị eme otu ahụ mana afụbeghị m ebe ndị otu gị bịara ịchụ nta mana ha na-agbara ndị mmadụ ụgbọ ka ha bịa n'ebe unu na-eme ihe ha nri na ha bịa nke ezi a na-agba aka afọ eze ya bụ eziokwu mana ọ bụrụ kedu ebe ị na-ebido kedu ebe ị na-akwụsị ọ bụrụzi nke na-ebịa mmadụ adị m akwado mmadụ iwere vote ka a na-egoro vote gị n'ihi na agụụ dị ọ nachi back to ime na ife na ndị mmadụ nwere ihe ha na-arụ ebe ha si atụtụ ihe oriri na ihe ọṅụṅụ maka agụụ erika anụ m onye na-asị na-eweta nke enye ọrụ ihe ejizi ahụgbu ndị mmadụ kịta na-ebukazi ma ndị ụfọdụ si na ọ bụrụ na edebeta ha afọ achọọ ya n'ọnụ ọ bụ na agaghị akwụ ya ụgwọ ọrụ ọhịa ma ya na mankwụ ụgwọ ọrụ so ihe niile anụ a bụ ihe a na-ekwu bụ mbọsị a ga-atụ ebinye aka maka ịhọpụta onye ọchịchị mmadụ niile pụta bịa binye aka bịa kwado onye nke ha chọrọ mmadụ na-epụtacha anyị na-ayọkwa ndị bụ ndị pulin agent ka ha nyerekwa anyị aka dịkwasho na onwere aghụghọ dị na ya iwere ihe onye ọzọ tụtanye onye ọzọ nke ịtọ bụkwa anyị na-ayọkwa ụlọ ọrụ bụ INEC ka ha nyere anyị aka fụ na ha ewere ihe onye ọzọ tụtanye ndị ọzọkwa ka Naijiria wee na-aga n'iru mbọsị a na-ebinyekwa aka akwụkwọ eji ebinye aka si bute ya ka o zuo ezo biko oge ụfọdụ ọ bụla kwesịrị ibute ihe dịka 10 ebute 3 ndị mmadụ asị gị na akwụkwọ agụgụ tupu ịmanya na-eme nke fọziri na ejezie na ewezi aghụghọ jee na azụ wee na-ebinyezi aka na nke a biko ka ụlọ ọrụ bụ INEC ka ha nyere anyị aka fụ na mpụ a niile ga-ebi ha biko ndị mmadụ na-enegara ha anya rinne ha nwere ihe ahụ ekwesịrị ime ndị mmadụ na-enegara ha anya ha bụ olileanya ndị ogbenye ka wee fụkwa na ahọpụtara ezi ndị ọchịchị ga-anọchite anya onye ọbụla n'ihe mmụọ na eziokwu ọ dị mma otu a ka anyị ji ejiji nwayọọ wee pechizie ya n'okwu ndụmọdụ nke Somtoochi kwuru ọ bụ anyị na ndị Global Society for Anti-Corruption ndị na-ekpughegasị ụmụ ihe ajọ ihe na-eme n'obodo ka anyị na ya nọrọ ugbu a mkpughe na-abịara n'ọkwa elekere ya nke mbụ ya bụ kwa Wednesday niile ewere ka esi napụghị ihe n'ụzọ na-ezighị ezi ma ọ bụ na ị chọrọ nkwado ọnụ ka ị ga-ejewe ha na webụsaịtị ha bụ www.globalanticorruption.com ma ọ bụ kpọọ ha n'akara ekwentị a 070-358-92211 070-358-92211 ma ọ bụ 081-8721-0349 081-8721-0349 ọ ga-adịrịrị ndị Igbo niile mma dịkwara ndị Global Society for Anti-Corruption dịrị Amaka Weke bụ onye isi ndị Global Society for Anti-Corruption nke ngalaba ọnwa anya Nigeria ya bụ ala Igbo niile gbaa gburugburu ọba Amaka Weke na afọ maka ha wee na-asị ka unu bịa kwado ha n'ụzọ pụrụ iche ị nwekwara ike ikiri ha na Kpakpando TV were akara ekwentị a niile wee nyere ha aka ma ọ bụ kwado ma ọ bụ nna ha na-akpa cheta na abụ m Chizzy Ane ka ọ dị nọ